Igbo m ji eme ọnụ, anyị ekelela unu o. Aha m bụ Maazị Sugarman, nwanne unu nwoke, bụkwara onye na-ewetara unu ilu Igbo na Sugar Family page. Tupu m agawa n'iru na nke ụbọchị taa bụ 28 Nọvemba 2023, aga m achọ ka Lọlọ kelee ndị Igbo. Lọlọ, ngwa, kelee ndị Igbo. Ndị ọma nga ya ntị, ndị ọma nọ. Ndị ọma na-ege anyị ntị, ndewonụ. Ilulu anyị na-ewetara unu n'ụbọchị nke taa bụ ilulu nke na-asị, "Ụwa dịka ara nne ehi. Ụwa dịka ara nne ehi, ọ gaghị agba mmiri ma ọ bụrụ na ịpịsịghị ya aka ike." Ụwa dịka ara nne ehi, ọ gaghị agba mmiri ma ọ bụrụ na ịpịsịghị ya aka ike. Translations: This world is like a cow's udder. It does not yield any milk unless you punch it or squeeze it. Lolo, let's try. Oh my gosh. Ụwa dịka ara nne ehi. Ụwa dịka ara nne ehi. Ọ gaghị agba mmiri. Ọga. What? Ọ gaghị agba mmiri. O. Ọ gaghị Ọ gaghị agba mmiri agba mmiri ma ọ bụrụ na ma ọ bụrụ na ịpịsịghị ya aka ike. Ịpịsịghị ya aka ike. Ma ọ bụrụ na Ma bụrụ na ịpịsịghị ya aka ike. Ịpịsịghị ya aka ike. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. The meaning says, nothing in life comes easy. You must have to strive for it. You must have to work. You must have to put yourself into it before you can actually achieve. Ọ ya mere ndị Igbo ji sị, ụwa dịka ara nne ehi. Ọ gaghị agba mmiri ma ọ bụrụ na ịpịsịghị ya aka ike. Lọlọ, ngwa, kwukwa ya ọzọ. Ụwa dịka Ụwa dịka ara nne ehi. Ara nne ehi. Ọ gaghị agba mmiri Ọ gaghị agba mmiri ma ọ bụrụ na ma bụrụ na ịpịsịghị ya aka ike. Ịpịsịghị ya aka ike. Otu a ka ọ dị. Ngwa nụnụ, ka emesịa nụ.